Eze. Okay, na bebe bịa tụcha na were mgbaji olu gị ihe banye otu isi. Ọ dị ka onye ji ele. Kenu taa kwebiri were kpara gị tọgbọ na nnukwu onye ike gwụrụ. Ọ dị ka iwe kwelesịrị iche bụ onye eze. Ewuliwe onye eze biko. Because all of this is going to make a coach of what I'm going to do. I'm not able to check a man. I go and rise. I go and prison. Okay, I go. If you tell me to do, I'm not able to check a man. Okay, we don't know. And we are making a map one. So I have every level. I'm going to onye eze biko ewekwala iwe onwe m mekwara m sị ka m jụtụgo ndị gị because ihe na ihe m na-ahụ gaga on kemgbe isha ite na-enye gị ha mụ ọnụ okwu nsị mgbe m abịa mbịa jụ na gị because ma ndị Igbo soso ga eze wee eze at least enụtụrụ m nso karakwana ndị ọzọ so ihe ndị na-emekwa n'okpuru ọchịchị gị asị ọ ya mere m ji sị ka m bịa jụtụgo ndị gị onye eze elee ka ọkwanụ onye na-arụ ala Owerri ebe na-awụrụ ndị amị ekwewe ndị mmadụ zuru ike ekwewe ndị mmadụ ruru ume mgbe ụfọdụ anasa agbagburu dịka ebe dị otu na-anasa agbagburu dịka ebe dị otu biko elee ihe gịrị bụ isiokwu onye eze ọgọ dara n'Imo steeti nwata si nne ya adịghị ụra ido nwe ya adịghị ụra ka ịma nke ọzọ ụmụ nwoke ndị za nwa ọnọngọ mee ebe m zuru ike mmata ala bebe moto ọ na-aga m n'anya ka ọ na-ezuzugharị ndị kedu iwe were ndị mechishanụ enweta gị ijide osisi mgbagbu ijide mma n'aka iwe sọspekt mgbagbu achọghị m ịma but onye eze ewekwala iwe biko chukwu egbule gị ịma iwe gị dị ọkụ daja ma m na-ewe iwe ọkụ biko kwụsa obi mmiri ụmụaka ndị ekwa na ịkpọga ọnụngọ mme ọ pụtara na ịmaghị ndị awụ den ọkwa na ịmara ha ọgwụrụzi chekpọtụ ha okojọ ha sị ụmụnne ọgịnịwe iwe enwere ihe rote emeburu sofa ebe ọ na-ebeletụrụ nwata gbere tọkwara ya a na-ebeletụrụ n'ebi nzuzu anyị ga-eme ike ihe uche ememekwana ihe uche laa n'obodo m na-achị obodo m na-achị ihe ọbụla m kwuru na ọnwụ ihe ga-eme akụkọ m atọrọ leta ọ dapụla ga-eche ebe ochi ibe nweghị na ntị ka gị zaga ọnọngọ mee agịzaga gị enweghị ike biri ahụ urumere m isi ya gara ya emebisa ihe gọọmenti nwe abụọ narị ihe gọọmenti nwe chesa ha n'afọ otu m si kwuo na mbụ onye ọbụla m nwetara iji mma n'aka iwe suspect ịla ala iji ọchịchị n'aka iwe suspect ịla ala ịbụ ndị na-ere ọgụ apagharị mma ma ndị na-egbu anụ apagharị mma ọbụla m metara ụlọ ala ọ wee n'ogo mme ọ wee threat to my government. It's a threat to my government. Okay. That is it. Oh, yes, sir.
onye eze biko ewepụla ya iwe na-asọ ga mụ ya sọ ga mụ nweta ego gị lara ghara onye eze ghara biko onwe ihe tọga gbachi dị ihe a wụọ ọ dị ka ga ịgba asịkwasịsị ọkọ dị ju afọ ya si chapụta ka ha gba mgba echiche onye eze ghara na eweli iwe biko egbukwala m egwu ema ihe a wụ na amụ ogbenye ka m nọ na so enwasịsị ọ dị kọkọ dị ju afọ ya si chapụta ka ha gba mgba amụ agadi nwaanyị dị jukwa n'afọ ya sapụrụ ha nwee nka mgbe ọ hụ na orihi ya tipụ ọnwụ bịa were ya ọnwụ bịa were bụ onye eze ọ dịkwara ka irijuola afọ ile m anya ị ga-ama na m akpọ na erujuola m afọ agbamume m ga-alụsị ha ọgụ odo na ahụ ji chọ ya adị mgbe ebe a dị jeba na nkwuru mmega otu ọwara na-eriri eri ọwara ndị krismas ka onye ọbụla jụba ha gwa nna ya mana onye eze biko ewuli igwe okwu gị n'otu ụzọ okwu eziokwu ma ilechikwe ya anya betie na wedụla ike wụ kemgbe isha ọnlaike na agara merod kemgbe isha anagara ezuru ụzọ kemgbe isha ahụgazi m onye eze na-abịazi nwa onye eze na bakịad ndị ọnwa onye eze n'okpu ụzọ onye eze arabara merod na-aga biko ihe eligide wụ isiokwu onye eze amaghị onye hụrụ na onye gị m na-abụrụ ọsọ onye ọgwọ nwere penti onye agbagbara ọsọ ozi iwu onye ana magbara ọsọ ozi enwere ị ga-emefu a ga-enwe ụmụ nwoke ka a ga-aba abụ ụlọ ọkụ n'ọgwụ mefu ya mmetekpe ka ọwụ iri ga-abụ ụlọ nwoke nyere penti mmetekpe ka ọwụ onye ọgwụ mefu ya ka ewu ihe anaghị gị agaga mbụ akpọrọ nche agọgara na gụọ nche na-eme ihe emechi ihe ike ezuga ndị abịa ebe ọbụla ha chere ebe ọbụla nọ maka ndị abịa were ebe gwa mgba ntụtụ aka mebere mmụọ ka na-abịa emebere mmụọ truf ka na-abịa emebere mmụọ truf ka na-abịa batalions ka na-abịa very soon ebe niile ga-awụ ndị amị mana chọọchị ndị amị eju ya skuul ndị amị eju ya mekpe ndị niile sa nwụwụ eme ka ege gọbara m metere awụ onye eze biko eweli nwere m chetara na ka nkụtakwara gị ya ịma mana ga adịka achọghị m asị biko onye eze gara ịma asị aghara mara m na anya na onye ọgwara ịma ọgaji nkịta ya tagbu onye nwe ya nọ gara m na anya na megide n'ụzọ ụzọ biko eze onye eze asị na ime ibeme anya ebeme amakwa m ji na nne ji abịa akọtachukwu gị ihe ndị mgbe ụfọdụ ọ ka iwe ike dịkwesta na erede ka afọ ịghọtara a sị na e nwere igwe amara ha kemgbe isha asị na ụbọchị anyị taa abalị iri itoolu nke ọnwa rute abalị 30 asonye apụtakwala echi na ụbọchị ahụ ụbọchị a na-echeta ndị nwụrụ n'ihu agha dịka m chere n'ohu so asị m akọtakwara gị onye eze mbọsị ahụ kwana echi ahụ ele ihe ị ga-eme biko ewuli iwe because ihe mkpekwe ihe awụ ya ọrụ ma ichebacha anya ndị anya na-enwekwe ihe ma ị ga-emekwu echi gị jikwa nwayọọ so m duru n'ụlọ maka mụ nwa na onwe nwe m ha na m achọ akwụkwọ rịda dị ga ahụ m outside onye gburu biko ama m na ị na-agụ n'akwụkwọ ị na-eghekwa n'igwe okporo nke m kwuru ka ị na-egere ka nke ukwu enweghị enyi otu den ka mgba gị ya na otu ganya enwe onye ọbụla sa ya gbabara ya pụta ya eji aga m aga n'ụlọ ndị anyị ga-aga n'ụlọ mgbagbu gị nwa ahịa ga-azụ skuul ga-enweghị ihe niile onye ọwụwa onye akwa n'obodo dị mmachi ka mmadụ gaba tọrọ mụga obodo nnachi ka mmadụ gaba tọrọ mụga obodo ka m nọ n'isi ya ka mmadụ gaba tọrọ mụga enweghị ego otu m onye eze biko otu m nọ n'isi onye eze wekwara igbo o nwere okwu ekwuru na ọ na ekwuru na agwụrụ gị ike
ama m ịghọtakwa onye kwuru ihe sekpụrụ ana mgbe kpọrọ pusu ịghọtala ama m ịghọtakwa onye kwuru onye agụrụ akụkọ ya ihe because onye na-ekwu ihe a na ịbịa na jungle n'etiti ụmụ anụmanụ onye akpa ihe ọgwa elefant elefant ndanda na-egbu elefant abidi na-egbu elefant amabere ụmụ abidi ọ nọ na amanụ mmanụ ọ pụtara na-eji onye eze ekwuli iwe asị obodo som nọ n'ụlọ gị ọ nọ nsọrọmanya sochi agwa okwu ihe nye gị nsogbu nsọrọmanya sochi agwa ife ọta mbesi onye ezi irigboro onwe gị na-achị onye eze awụtaghịlị m biko eweli iwe onye eze awụtaghịlị m akparịghị gị asị m gị na egbetuo onye eze agwara hapụ dosadịra mma hiche onye eze dosadịra mma hiche biko ewuli hapụ ihe kwuru na ihe na-egaja ngụgbo bụ eziokwu bikos ntụ gị na ọdịm mkpa ifu ka m na-ekwu ka na iwe onye iro ṣùgbọ́n gbogbo náà ṣùgbọ́n gbogbo kò má ibu nga ihun ige were iro onye eze biko ewubili iwe onye eze enwere egbe m naanụ kemgbe echi na-agba nso ebe ọnụ ụzọ gị ebe a n'abalị ama m ị na-anụkwa egbe ahụ ị na-anụ saụdụ egbe ahụ onye eze ebe ọ bụla ị nọ n'ụgbara nọ ọwụwa aka mgbara ya enweghịrị ka onye na-agbago n'egwu ụdadụ ma parishọ ọwụ maka mgbara ya ahụ maka onye eze ịpagbuola onwe gị na mba iwu infat onye eze iwu okoko mechụọ na paul ya n'ebe hapụ gị ndị n'ebe biko iwu okoko onye eze gọsakwa m injin agba gị ihe mgbe o sesi onye nwe gị ga-agba ọsọ onye bakịa dị iche ala gị nwa onye eze gị nwa ama m onye ewu ya si ete nkechi maka ya dị aga ngwa ịba n'ihu onye eze onye eze checheche o were sandụ nnukwu gogodo ntị ntị ekwuru m ekwu anakwa m ngo onye eze lalụ Chineke onye eze gịnị chọrọ gbalị gị Chineke onye biri Chineke ma gị nwa Chineke ndalekwa ibere onye eze jiri spidi lao onye eze ala dị elu onye na-eme enyi marụta ka isi eme enyi eziokwu omume ụmụ ụwa na-atụ ụjọ enyi ụmụ ụwa na-atụ ụjọ omume ụmụ ụwa na-atụ ụjọ anyị na-aya gịnị ya anyị na-aya gịnị ya onye ahụ asị m onye ahụ ịlụ nwaanyị dị mma na ndị mmadụ na-ebe igote moto gbara ndị mmadụ na-ebe ịrụkwa ụlọ dị mma na ndị mmadụ na-ebe ịgawa n'iru na ndị mmadụ na-ebe a ga-eme ụwa gị na iwe meta ụwa mma a ga-eme ụwa erikọ nwayọ nchọrọ nchọrọ erikọ kụwara megwa onye eze bịa onye eze bịa ọwa kpasku onye eze bịa ọwa kpasku bịa kirikiri onye eze bịa Chineke onye bịa lekwa okpukere akpara
Chidiki. Only him, no, him. Where's the baby? Oh, tell me get off music. Tell me get off my okay. That would have, but I get it be one bottle. That would have, but I get you can't walk a bella braggy with a bico. Oko. Ja. Nananga Bog. Le braggy with Oko Ubuto. Leuro and Unyara. It isn't Dagan.